Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ more you should know about osenabu. More you should know about osenabu. Gịnị bụ osenabu? Osenabu n'onu be anyị kpọrọ osenabu. Yes. Mana n'onu oyibo ọ bụrụ vision. Ịfụ ọfụ. Ọtụtụ ndị mmadụ na-eche the gift of ịfụ ọfụ bụ nnukwu gift ka ọ bụ. But I can tell you, na gift of vision so na the smallest. Yes. Also na one of onyinye mmụọ nsọ na-enye. Yes. Mana o nwere ndị enye bụ onyinye ịfụ ọfụ a na-akpọ vision ma ọ bụ osenabu n'onu Igbo. Dịka gift ọ natara chi. Mana dịka etu o si wee dị agbụrụ ọfụ ọsịsọ, ọtụtụ ndị mmadụ na-ejezie jee chọọ familiar spirit, ya bụ iri ogboma, iri amoosu, ebe a na-achọ spirit of vision, so na the commonest gift. Ihe ndị a ka anyị ga-akọwa n'uju ya. Mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ịbụ child of the temple, malụ na annual festival anyị bụ na September 15th. Atụrụ anya na onye ọbụla child of the temple ga-participate in ya all over the world. Ọ bụrụ na ihe abịagwu niile obodo oyibo, ịchatị m na WhatsApp. Ọ gwa dị nọ na Nigeria mana ihe abịagwu, ịchatị m na WhatsApp ka ngwa ihe ị kwesịrị ime iji wee kwado ya bụ annual love feast anyị na-eme. So festival nke this year is special. Yes. Nke ọzọ m chọrọ ịkọwara bụ ihe ọzọ ị kwesịrị ịma bụ ọ bụrụ na ị na-esonyere anyị na monthly ritual. Anyị malitere echu ya ihe karịgoro 4 years now. We have massive testimonies, but we don't show them on social media maka na ọ bụrụ ihe anyị maka ebe. Ọ bụrụ na ị chọrọ isonye na monthly ritual anyị, chat m na WhatsApp, make token donation to the account number, chat m na WhatsApp ka m gwa gị other things ihe eme ka iwe nwee ike isonyere anyị. Anyị ga-achụ udo nya bụ aja ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-achịkọta ya. So ndị sonye na nya bụ aja ga-enweta nchịkọta ya na WhatsApp nọmba ha only. Now, ọ bụrụ na nwere ajụjụ ị nwere na nkụzi a, my WhatsApp number dị na screen. Yes, 08057837672. Yes. Now, let's continue. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ spirit of osenabu. Mmụọ osenabu nwere ihe ị kwesịrị ịma gbasara mmụọ osenabu. Osenabu vision. And then gwa gị na-enwere ndị nwere ọnatara chi. Gịnị bụ osenabu? Bụ onye nwere ike ịnọrọ mmụọ egbuo rie ihe, weda ma ọmụmụ anya ma ọ bụ na ọ na-arahụ ụra. Onye nwere ike ịfụ ọfụ gbasara ihe dị na gara aga, ihe na-eme ugbu a na ihe ya eme n'ọdịnihu, egosi ya. Mana nke bụ eziokwu bụ na ihe ọbụla nwere original nwere counterfeit. Yes, enwere ndị nwere natural osenabu. Mana osenabu a bụ na-abịa mgbe o ji masị mmụọ. Ọ bụrụ ha nke ọbụla a na-eme induce ka ihe eji ma nke bụ fake. O nwere ndị bụ osenabu ha ka o wee senye, ha ga-aṅụ kaịkaị ṅụọ ya ọfụma. Ụfọdụ ga-esi Igbo, ụfọdụ ga-akpọ ọtaba, ụfọdụ ga-eme so many things. Ihe ọbụla ọ ya abụ na ime ihe osenabu wee induce onye wee senite. O gosi na osenabu anwa abụrụ nke ọmụ ya. Ihe ri osenabu n'idiri ka o wee kpalite bụ ịchịkọta mmụọ ọnụ, comport onwe very well in a quiet environment, in meditation. Dịrị mmụọ abịa. Mana dịka isi malụ na-enwere mmụọ familiar spirit. Mana ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ n'ọgba bataziri n'ọdịnala
na-eto onwe ha ule hapụ isi na-agwọrọ ike ajụ ha eche na spirit of osenabu na ọnyanwa the highest. Spirit of osenabu dị gbadugboori maka ndị na-esue ma na-emesịa ka higher spiritual vibration na-agbagota ndị mmadụ malụ chọpụta na osenabu so na obere gift. Osenabu ka ọtụtụ ndị pastọ na-eyuzu ma ọ bụ ndị na-enwegasị ministrị afọ sọrọ ha na-aza ọtụtụ ndị dibịa na-eyuzukwu ya. Mana ana m achọ ịgwa gị pụtaba n'ụzọ adịrị ya. Ụzọ abụ n'ụzọ isi wee debere okwu osenabu gị mana osenabu abụ nke eriri eri na ọ bụrụ nke dị ọnatarachi o nwere nke ufolokom. Agwago m ụnụ ọtụtụ mgbe ọtụtụ ndị mmadụ bịa na temple zie ha ozi without ekwughị ihe ọbụla, even they reveal their personality. Yes, enwere ụbọchị m na-aka akụkọ m gwara ụnụ na o nwere pastọ bịa na nke m. Ozugbo m fụghị anya agwa m na onye abụ pastọ ka ọ bụ na ihe o ji wee bịa ụda ministrị ya na-ada ada. Ịghọtara ya? O nwere otu ihe ọ na-aghọta n'ọnya ka o ji agbagharịrị. Nwee sị ya nwoke na-ewu pastọ anọ maka na ministrị na-ada ada ka iji wee bịa ọgbaka ọ sị nke ka nsi wee mara ma ọ na-abịa ọ bụrụ mgbe niile. Ịghọtara ya? Mana ije na-asị ka iri osenabu ọbụla bụ nke eriri eri nke emeri nduz maka na ihe agwọtara n'ọgwụ na-ana n'ọgwụ. And ka m gwa gị the implication ya bụ ọ bụrụ ịfụ afọ bụ isiokwu nọọ ilele. O nwere ihe a na-akpọ familiar spirit. Familiar spirit nwere ike ịgbara gị ama ihe na-eme na ndụ mmadụ mana o nwere solution maka na nọ familiar spirit ka ọ bụrụ the authentic spirit na-alụ n'afa Chukwu okike pụrụ ime ihe niile onye a na-ekpesiara ọgwụ. Familiar spirit nwere ike chọọ gosighị ihe mana o nwere solution maka na ọ dị power. Familiar spirit adịghị alụ ọrụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ familiar spirit na power ya ịhọpụta false spirit. Those false spirits abụrụ ha jecha ọgwụ. They are very manipulative. Onye agbata na ị ga-afụ ọtụtụ ndị pastọ ma ndị nwere ministrị asịghị na o nwere amụma mana o nwere solution. Nwanne pụtaba gift of vision so na the smallest. Ọ bụrụ ịfụ afụ na inwe nghọta. Gift ndị karịrị ya buru ibu. O nwere ihe bụ gift of aka ile na ọnụ ile. Ịghọtara ya? Enwere ihe a na-akpọ magnetic healing. Enwere gift of healing, gift of curse breaking. Enwere gift na-eweta results ka m na-akọwara gị. Ọ bụrụ na ị na-agba mbọ ka ije rie osenabu mara na ihe ị na-eri iwu amoosu in disguise. Ịkpọri ogboma, ịkpọri osenabu, ịkpọrọ ihe niile abụ ihe ntinye. Ịghọtara ya? Hapụ the follow-come anwa na ọ bụrụ na ị nwere ya. Mana problem ndị mmadụ na-achọ ọ bụ ka e wee na-egbu ama ka e wee na-ezi ozi ka e wee na-agba afa. Ọ bụrụ onye nwa bụ highest gift. Agwara m ụnụ na ndị ọ niile akpọrọ ọrụ ọ bụrụ iwu na onye ọbụla ga-egbu amụma, ọ bụrụ iwu na onye ọbụla ga-afụ ụzọ, ọ bụrụ iwu na onye ọbụla ga-agba afa. Chọpụta nke ọnatarachi gị. Ọnatarachi gị nwere ike ịbụ ka nke ọrụ na ihe ọ na-aghọtara. Ọnatarachi gị nwere ike imebi ọgwụ. Ihe ọbụla bụ imebi ọgwụ. Famili ọbụla asị na ọgwụ na-enye nsogbu. Ihe ị nidiri ebe a bụ ị nwere ike ụfọdụ nwere ike jide nnu, ụfọdụ nwere ike jide mmiri, ụfọdụ nwere ike jide their staff of authority. Ihe o nidiri ka o jee na that compound zọọ ụkwụ na that compound ahụ right round ọkwụsị. Ọ bụrụ na o nwere compound ịma ewee sị na signboard compound na ndị amoosu na-enye nsogbu ebe anwa na ndị mmadụ adịghị arahụ ụra na-adịghị enwe strange voices, contact me. Ma abịa na that compound anwa, that compound ihe ya kwụsị. Ịghọtara ya? O nwere ndị enyere onyinye ịgwọ ọya. Enwere ndị enyere onyinye ikwubi okwu ibreki kọs. Ịghọtara ya? Enwere ndị enyere onyinye ikwubi okwu. Ọhịa bụ great gift. Talk na do. Ọ na-ekwu ọ na-eme. Ọnya bụ greatest gift ị kwesịrị ịda achọ. Ọ bụrụ amụma kwekarịchara nọ. Ị ma na o nwere ọtụtụ ndị mmadụ rigoro osenabu ka e wee bido ministrị, ka e wee bido ekpere, ka e wee bido ụlọ ụka, ka e wee bido dibịa. Ihe ọ ga-eme bụ na iri osenabu ọ gatụ obere emechaa ọ ga-ada. Quote me.
ihe ọ ya eme bụ na ndị mmadụ ga-abịa izie ha ozi ọ bụrụ correct. A na-etu kọmputa Jizọs, a na-etu ọfụchara fancha, a na-ekwu onyokomita, mana I can tell you na ị nwere solution. Mgbe onye abịa ugboro na-abụ na ịtọ ha afụ na ị nwere solution, ministry gị ga-ada, ụlọ ọrụ gị ga-ada, ụlọ akwụkwọ gị ga-ada. Ntị ọ dị nke iti ya cake habit. Once ị bunyere familiar spirit oche n'isi ọkpụkpọ oku gị, n'isi ụlọ ekpere gị, ị mara na nke gị egbome. It's just matter of time. So kwụsịnụ ịgba wụọ ma osenabu dị mma ma osenabu adịrọ mma. Ana m achọ ịgwa gị, ọ bụrụ na enyere gị onyinye osenabu folocom, isi na ka ije tinye ihe na ya, ihe ị ga-eme bụ yọọ ha ka enyekwuo gị ojije ndị ọzọ. Maka na ọ bụrụ na ịfụcha afụcha, ọ bụrụ na ị nwere solution, ike nkwubi okwu adịrọ, ị mara na ị ga-afụcha mana ị nwere solution. Mgbe mmadụ na-ahụ bịara na ịtọbịa na nke gị fụ na ị fụchara afụ mana ị nwere solution, they will not come again. Because ihe a chọrọ bụ solution. Ihe a chọrọ na-akwụ bụ mmanụ. Ntị ọ dị, ọ bụrụ taa ka anyị fụwara Hausa na ụta, ọ bụrụ taa ka anyị fụwara ndị na-nwere osenabu, ndị na-ezi ozi, ọ bụrụ taa. Yes, so ị bụrụ dibịa je na-achọ ka ị nye nweta osenabu, a ga-agba gị ọsọ ahịa pụtaba n'ụzọ adịrị ya. Ihe na-ekwu ihe abụ maka ndị newcomers, ndị che no way to go. No, enwere so many ways ị ga-eji develop ike dị n'ime gị. Mara ebe ọkpọ oku gị dị, mara ebe ike gị dị, ihe a chọrọ ka ime mebe ya. Nnọọ na ọnọdụ ahụ ka ị ga-esi wee dude. Ka m kwụsị ebe a. Inwe ajụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbalị gị family eme, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.